nga beta ko she say ba put here don't play here. You when boy you chori ga blush share am we church. Give me ha na comment section. Don't call here give beta ko she be say. Auntie gwe listen. Me give me ho phone we gonna me put here. Gwe gbara na auntie. Ina ni hem na gwa na. Ndo. Baby brana okay. Me get behave for we na me put na. Baby brana okay. Me pe cut na nge no be dem makam na ho. Sorry. Me pe cha cut ni ne no dia kam na ho ge. Okay, come me pause up. Telerazan. Get it heka. Ha? Gimme. Bupu ya hi kpunishi. Diko when ko aka say when ko aka bule hello mama na mawara. Yes, I told that touch it here. Don't come here. Last when I can play that in the Telerozana. Yo, why am mad? See here, why I am. Umolekij. Ofu. Okijli anya nwana. Enwe m wofu. La kodiaso. Telerozana. Hey! Hey, why are you? E kanye gị ara m ugbu a. Onweghị narị ịrọ mbra. Enweghị. Onweghị. Telerozana. Nne nwere ihe mere gị n'ara. Onweghị mere m ọ nọ na our family. Anyị na-enwe ara nnukwu. Is she from family of Ngande Nwara? Huh? It's from my father's side. Hey! And I go one nipple. Yes, somewhere. Keburi self. Yeah, because I'm not that can me poko. Mepe. La ila la. Mado lengu agi here. I'm a wolf sofu. Yeah, I'm gonna hear. It's about hello teenager, Sakwana. Nasani of man, and gave bully Lusai of ma. Okay, now, the thing is, I can pocket at 1 miracle. Get you like of bully of Lusai of ma. Hey, our sister. No. Turn up. Ish. Me pay that place, turn up. Aka walan. Aka wrawo. Kewo, aka wala. Ke hapa ebe ga-abịa nwe flesh. Ke were achịgha n'ihu. Ike hapụ ebe ọ ga-abịa nwe tofuta. Ya wụrụ front ka ihe niile bịara bịa gbara dodru. Oshi from family. Eh? Look at. When hotel in when Tona asoge. I'm a When again. Telege yi chasle pon umu nwoke na yi aga rodu aga ime ahịa. Telege yi chasle slippers umu okorobịa na yi n'ụkwụ. Branga enwere agane. Ke na you want to take from which family? Otele na be flat to let me put you on no nigga kan nage. Adi ko onye sara ma ho mgbe amụrụ m. Onye sara ya very well. Imana masacha ya very well ike ga-apụta. Onye sara ya ahụ mgbe amụrụ ga sapụrụ gị ike. Asa enya to na azụ ahụ.
Ton azra. Asenge them you kushaka no no. Ikara. Kushaka no no ge. Kege yicha plate number trailer. Branga begwam singmerik. No dike le ko dance flat. Le ko tazo ge shiyo table. We can knock a plate number trailer. Branga begwam ima kreka. Brana bulucha front. Turn off front here, Biama wagon. Turn front. Lanya, what call again and a memeko. Listen to me now. What call again and a memeko. First question, nigga, diabo, or what they hashmatic. When I am not wagana. Okay. Because listen, Arayana Parapa Junga nature no homa meregi. Even mistake, Metonia de asthmatic, ye, he won't anabal, give real lakbo. But Ibana Kupasani, up high is all right. Mwana kage. Na you Opagi Burie. Oh, mamma. On your like in the Amazon, nothing else. Mugidegana, TJ. Come on, I get boom matter about to an baby here now. Okay. With a phone, okay? Retired but not tired. Oh, mother. I got the one Nwa Ada. Baby banana, okay. Baby banana, okay. You want your band? Amụrụ m n'ala Igbo mana abụ m onye Kogi steeti. Amụrụ m n'Abia steeti. Abụ m onye Kogi. You want your Kogi? Ebe na Kogi ka isi. Dekina. Ebe na Dekina. Olowa. Ebe na Olowa. Elikolowa community. Ke ka isi mata na iwu ha onye Igbo na iwu onye Kogi maka na ị na-asụ Igbo ọfụma. Ịma na daddy m rụrụ ọrụ gọọmenti, so ha na-eme ha transfer most times. So ha mụrụ most of us n'ala Igbo. So like mụ na amụrụ m na Ọhafịa ebe m. Iwu onye ebe? Kogi steeti. Dekina. Okay. Kebi shi na watch him. Port Harcourt. Mpage na mmaga aka dị ndụ. Mpa m nwụrụ this January mana mma m dị ndụ. Cha, ndonno. Eliele mpage. Elikia. Ndonno. Onye atụwara gị ime kwanụ ka ebe ọ nọ? Ọ nọ na Abia steeti. Anya nọzi. Akwụọla ụgwọ isi gị tupu gị ịmụ ọrịa nwa ka ọwụ unu nọ na-eme ịbịa ma abịa na-akpọ ịbịa ma abịa iteke in. Ihe mere ọ kwụrụ ụgwọ n'isi m. Ebe o si ataga gị ha bifo mmiri amụ ya agbaba ọ n'ihu ka o si taa bifo mmiri amụ ya agbaba ka ọ na-azụ gị? Ihu. Mgbe mmiri amụ ahụ chọrọ ịfụtele ihe ị gwara ya. Be careful, achọkwa m ịtụ ime. Ihe gwara ya iji English gwa ya be careful. Ịchọkwa ịtụ ime. Then gị nọrọ nga ahụ ya eti ihe ya. Mgbe o tiri gị ele ihe kwụziri. Mgbe onye ụbara ya n'ime ele ihe kwụziri. Amara m na ime ga-apụta. O mechara wee pụtazie. So. Ị wepụla nwa mbụ? Mba. Na family isi na apụta n'ụdị ole? Anyị dị 7. Tele Rosa na mpaghị mụchara. Nne m mụkwa 10. Atọ nwụrụ. Nne m mụrụ 10 children by herself. Mpaghị ọlụrụ nwaanyị ole? Ofu. Mmaghị amụ ụmụ ole? 10. Tele Rosa na ha niile ka dị ndụ. Atọ nwụgo. Anyị fọrọ 7. Gịnị gburu mmadụ atọ anwụrụ na family unu? Okay, oge ha dị obere ọrịa convulsion. So oge ha notisiri nọ ihe na-egbu ha, na-enyezi some of us mark, but mụ ha enyere m mark. Okay, family of akwụkwọ family. Akwụkwọ family gburu ụmụaka na ezinụlọ.
Otele go na shushi. Mba, I think very neat. Then you a lot of shaman in the neat, chineka bagoko. Well, I'm Ndo, need it very neat. Nyaka I need it very neat. Let him make an announcement, it is very neat. ndo. Attack and ebute conflicts, yella correspondence, give one need it very neat. Sorry. Lotish Aquam now need it very neat, chineka bagoko. Really, we. Moketagana, yala rona, ye putoria kwem naka mekwe naka. Don't worry, ndo. Ike go for shovel. Mba, And when I'm back to the Otele make a fan maybe. Wah. mba. Don't worry. Etala nwoke lụrụla nwaanyị mbụ. No, mba, Ịgbala akwụla mbụ. mba. Otu ị mụrụ nwa a na ị mụrụ nwokorobịa. Gị na mpe ya ọ ka na-ekwukwa. Mba, ọmụ are responsible for nwa m. Ọgụnwa jụrụ ka gị na mpe ya ghara ị na-ekwu ka ọwụ ya nwa achọghị ikwuru nwa ya. Ọ family fa. Ọ karịrị okwu marriage mana family fa asị na m awụrụ onye Igbo mana nna nnukwu Igbo nna asụkwa Igbo mana asị na achọghị so e wee poison ye obi the young man so anyị anọzi anụ achọghị m ịnwụ before my time achọrọ family ga you know. Hey, I told him that touch from here. He blush. Hey, listen to me. If you got be blush, get blush. I don't know what I need. I don't Okay, want to be blush. Don't blush for me here. Don't come here, get be blush from here. ndo. A blush where I'm now. That blush is lamo. A blush is lamo. Eweliwe. Nwa he mụrụ ọ maka ihe family ha mere ịchọ ka mpa ya na-ekwuru okwu nwa ya nwoke okwu. Ọnụgo onye ọzọ so onwe relationship anyị ma otu okwu family there are times ha ga-asị ya ya ewepụta n'ego ya nyere m ego Chineke yekwa m aka na-agbakwa mbọ na-enetakwa nwa m anya so anyị nwere need ya. The boy onye ebe Abịa ahịa gịnị Bethel. Betel gịnị ka ọ na-aza. Ọ na-azakwa aha m Bethel ụra ụjọ Mercy Abdul. Onye Igbo ọ bụ onye ugwu Awụsa. No, my surname was Abdul. Aha m pam. The guy tụwara gị ime ahịa gịnị. Anyanwụ Sunday. Sunday onye. Sunday Amadi. Ngwa gee ntị akwa iwe Muslim. My own Christian. Na-agakwa church. Iwe Christian. Ngwa gee ntị. N'ala Igbo ọ na-adị mma ebe ọbụla ọ sọrọ nwoke ọbụla nọrọ irresponsible. Oh God, English. What? Don't get Chineke gbakwa gị ọka egwara m ndo for what? English ọwụ my mother's tongue. Iji agwa m ndo irresponsible ihe ọbụla sọrọ m sụọ ọ gbasara gị lee iji asịga m ndo English ọwụ your own mother's tongue. Ele iji asịga m ndo English ọwụ nwanne m nwoke ọ nwụrụ n'aka m. Eweliwe. Did I mother eat? No. Ele iji asịga m ndo ọwụ my uncle ọ nwụrụ n'elu m. English ọwụ my girlfriend ị bịara nga bịa m sọ ya mme Mr. Gesem ndo. Now, adị ama ụma ihe o ji dị oke mkpa ya hụ na that boy mara ihe ya hụ na ọ na-watch my video ya gee ntị ebe ọ bụla ọ sọrọ ya nọrọ nwanne gee ntị gị nwa na onwe gị buru ya n'obi na ka nwa gị ahụ ghara ịzọhie okwu mee mistake maka na enwere mgbe nwa gị ahụ ga-aga ya gata ụmụ that boy ya mụrụ ọma na ndị awa ụmụnne ya ha bido mmekọrịtawa mmekọ ọ dị oke mkpa no matter what happen no matter what it is
whether you are with him or not. Or the Okempa, he may extend the hand of fellowship for that child to know where the actual father comes from, irrespective of the fact that on Aza Mmiri. Makana Oyameret, in 10 years to come, in 5 years to come, our children get bidona alo onweha. When Edina 1 year and 1 year. That is where we see how we offend and destroy the culture of our African people and fathers people. And that is the true thing. Now, for you to not to allow that doom, those things, not to enrich where your child is, Baliano, Kunu make sure that now that child, Emo, for that man, no matter, Ben you couldn't know anything. Ya harime here, bore, baro, that side, maka, ya matakumune woman near within that area, or the Okempa. If he becomes of age, tell him the truth. Let him be free to know those areas, to know people he needs to mingle with and people he don't need to mingle with because of the mother earth, then what nature of our land is all about. I'm telling you the truth. The things you commit now, how it will be used against you is by culture. I'm not joking. A white man will kill long or another country will kill long or dinner or local mayor. No, the law is not against them. Their culture is not against them because it is in their own tradition. When you do it in your own tradition, your land is against you. People there is against you. That is where the cause and the problem will start. Your judgment will start. Do you understand? To avoid all those things, these are little things you should know. It's not a matter of separation. Or we're going to separate. We show it's separate. Make that bond of brother and sisterhood be noticeable before family. When I'm not working now. Okay. Yeah. Kema hepụtara na di. Ka ihe mere ji like kwa ka ọ wụrụ onye Igbo ga-alụ gị enwe onye ko gị ịchọrọ ka ọ lụọ gị. Because ọbụna m agwara gị na m bụ onye Igbo ịma mma. So, and I was brought up there, Abia State, Enugu, Anambra, Ogidi precisely. So, my daddy served in Ogidi. He retired in Oka. So, Igbo people are wonderful people. I like them. I like their food. I like Remriha. I like Remabacha. I like Mokba. So, I know Mongoki Igbo. Hamake selete mwanya. Just that it was unfortunate. I fell into the wrong hand and family na the wrong man. No. You don't have to say wrong hand or family na the man. Listen. If he is your own, if he is truly your own, he will come. Don't say wrong hand. Listen, everybody. That is why in Igbo, what I'm doing now as interview is important. Yeah. That is why they say, if you want to settle down, in Igbo language, we say it this way. Monye di menyi makololo is a proverb. Is an adage. If our people learn how to speak their dialect, then study the idiomatic expression and also the proverbs and also the things we say with our dialect, they will ask questions. By so doing, they will know that there is no way to go astray or go or do things beyond your own town or region. Now, there are things we don't do. In your culture, it might be allowed. Then when we come to your own place to marry you now, then you come in because it is assumed. It is not an abomination in your own side. Then I bring you into my home. Then I start telling you this, that, this. You will see it that I'm trying to do this. No. That is why you see most of our people, sometimes they prefer their own. It's not that you are not our own, but will you dance and understand and forget that you are from Susu region, you have embarked in Susu region to obey Susu people's land, to follow their own culture, to believe in their things, what they do. You understand? Because there are things you bring in from your own home that might cause pre-greeting to a particular family, which is not ideal, which can cause catastrophe of unparalleled proportion within the circle and lineage
of that family that you have entered. Have I made myself clear? Yes. Even if I don't know how to speak English, God has put English in my mouth for you to understand me clearly. Yes. So remove it from your mind that you met the wrong family. Try to understand, because there are things we do when we want to marry. Even if you are pregnant for me and I go for inquiry, I come to your home, there are questions I will ask. They will tell me so thing. Or there are things I will see in your own home. It will make me to abandon you and abandon your child, even when I know I love you. Okay? Okay. Because that child you want to marry, that guy you want to marry, he's not the only one you are marrying. You are marrying everybody in that family. Even now that I'm doing you an interview, in a way, that is why in our own place, Igbo, we ask questions before we marry. Even as I'm doing an interview, what you do now, you love Igbo person. You follow the culture of Igbo to know who that man is, to know genuinely if that particular man, if there is anything against your culture that will be against their culture. You ask question. You understand? So that tomorrow there will be no error again in your life. Do you understand? Omo leke etrala. Abo. As Solomon, then Sunday. Let me get all of last. That was 2020. Since 2020, got a lab again, they got a log again. No. Is that for Luba? 33. Mwagent, ega balega test obirina Georgia. Got test hepatitis. Got test HPV. All the whole food test. Ega get to pay some matter. Kagini ayiwa makunyo wala hungry ugbe like rege. Get to you. Oga say go and do so test. Oga pokwa test. All the reason of this interview. This is why we are here. Okay? Since 2020. Now you tell me Niwe neat girl. Now what makes you a neat girl? You stop going for lab since 2020. Rona, I got a lab also Rona. So how will I know you are a neat girl? You see why I tell you as a full-grown adult, some of you are not adult, some of you are not neat. A full-grown adult, HRM more than neat. Once in every 6 months, 3 months, ya go log. Eh? Ebishna watch him. Port Harcourt. Get a can. Business. Ele business in me. Cosmetics. In area na shop konima here. They make distribution now. They make supply. Supply. Ote we retire single mother now. Ele be choka na get logebia. Or from Enugu, or from Aba, or from Onitsha, or from Lagos, or from Obodo Igbo, or from Nigeria. Obodo Oyibo ga-adịkwa mma, or onye nọ n'obodo Oyibo who from Anambra or Enugu State ga-adịkwa okay. Anambra na Enugu State na Obodo Igbo akwa ya. Ị gara ịgwa m sị ị bịara bịa kidnap ụmụ nwoke anyị na abroad. Ọ ihe gara egwu. Chineke ihe ọcha ahụ n'ọnụ gara ebe ofe ya. That means I would take a later go to Ibo Chileka Bagoko. Mapping the Badai Bagadi Kwama and Yanambra Nega State. But sorry, Odiro compress in Noganona outside. But are we Hebrew before? Are we Hebrew before Chileka Bagoko? Ndo. Dokage. Shabamanana. You were Lanara was everywhere. Tonifara Gawa Badaiba.
Aniga happen na Nigeria nga angomi anga ngo ngenye presidency. Aniga happen na Nigeria nga angomi ngenye presidency kise itakanya banya iba. Ebe ga wode geti anaga enwe law. Anaga law apega na anaga. Branga asaka betege ba ba yiba. Atawaga lo we ge enyo lo dimpi neti. I love you, baby. Yes, sir. I love you, baby. You love who? Onye Nathan. Onye Natal. Then get kwe so onye taga I love you, baby. I will like I love you, baby. Ade ko mo akegwa. Aya kwe onye taga I love you, baby. Onye Tagam, I love you, baby. Genotype, okay? AA, O positive. Boy your phone number. 070 18. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So you can subscribe, watch the camera. Subscribe or like, get share, and watch it. Get back. Get just know what you have to share the game for what? Subscribe for this place. 070 18 750 775. Boy,